ekele unu o. Apụghị m ịga n'iru ma ọ bụrụ na m awụsa ọkpa ekele n'ukwu nnu. Ọ na-abụ ewe machara ịba ọ dịka ukwu osisi anọghị ya nso ọ ga-emenwu ya. Ọ tụrụ gbagba ejikwa n'ike ya atụkwa osisi. Anyụ metụ gbọgụrụ amịta anyụ. Abụ m Amarachi Atama. Amarachi Atama bụ onye nta akụkọ ndị na-emepụta ihe na onyonyo ya na redio. Abụkwa m onye nchịkọta ọja wee bụrụ mmemme otu Ọja Cultural Development Initiative na-eme. Ọrụ m ebe ahụ bụ iti mkpu ka anyị na-asụ asụsụ anyị, na-emepụtakwa omenala anyị dị mma. Ịma na afọ ole ma ole gara aga anyị nọkọtara anyị anụ na o nwere ka ndị United Nations si wee na-akpọpụta asụsụ ole na ole na-anwụzi anwụ nke ha tinyere asụsụ Igbo na ya. Ịbịakwanụ na obodo Naijiria hụ na asụsụ Igbo so na ọ bụrụ na asụsụ atọ asị nọọ asụsụ na-anọchite anya Naijiria. Kedu ka asụsụ bụ mmadụ one ma puku one ma one nde one na one na-asụ ga-abịazi nwụọ pịị ebe ndị ahụ dịkwa ndụ ọ bụrụkwa na ha adịghịzi ndụ? Ịma na ikwu asị gị ka ego ga-esi nwa ọ bụrụ nya ka a na-asụ n'ahịa, ọ bụrụ nya ka eji egote ihe, ọ bụrụ nya ka ndị okenye ha na-asụ. Mana ị na-anya ụmụaka ndị Igbo anaghị asụ Igbo. Ụmụaka ndị Igbo bi n'ala Igbo, ụmụaka ndị Igbo bi na Lagos na Abuja na ebe niile, ndị kirikiri ahụ bụ ha nwa ga-asụ asụsụ ahụ ka ọ na-agabanye, ha nwa anaghị asụsụ asụsụ Igbo. Onye a mere m ji wee sị biko ka m ntinye uchu nke ukwuu ka mụ mara ihe m ga-eme ya bụ ihe. Otu a ka ọja si wee bido. Ọja bụ mmemme na-egosipụta na-akwadokwa ụmụaka ka anyị na-ele anya ka ha pụta na-asụ asụsụ anyị, na-emepụta omenala anyị, na-agba egwu anyị, na-eke ekike anyị. A na-eme n'ihe otu a na asụsụ anyị wee na-agbawanye. Ị na-anya hụ na ụmụaka bi na mba ofesi dịzi ka ha nwa ka ndị nne na nna ha na-achọzi ka ha sụba Igbo. Ndị nke bi n'ala Igbo na-emeziri anyị sụpịrị onwe ozi onye chọrọ ịsụ Igbo o wee bụrụ ihe ọjọọ. Ihe ole ma ole a ga-eme ka asụsụ Igbo wee na-aga. Nke mbụ bụ na nne na nna ndị Igbo ga-ahụ Igbo n'anya. Ọ baghị uru otu ahụ na-agba ọnọkọta na-agụ agụ ka nwa gị na-asụ French ka ọ na-asụ Spanish. Ọ bụrụ na Igbo gụọ ga-agụ otu ahụ, ụmụ gị wee na-asụ Igbo, ezinụlọ gị wee na-asụ Igbo, Igbo ga-adị. O nweghị ihe dị ka na amụghị m n'ala Igbo, amụrụ m n'ugwu Hausa, na-asụ Hausa mana ana m asụ Igbo. Ya bụ na amụghị gị n'ala Igbo abụghị ya nwapụ nne na nna na-asụ ha nara nwa ha asụsụ Igbo. Asụsụ ọ bụla ị na-asụrụ nwa gị ka ọ ga-ebu ụzọ wee mụta. Mbụ bụ nke ahụ, ndị na nna hụ asụsụ Igbo n'anya, sụbara ha Igbo. Ọzọ, ihe onyonyo Igbo dị ezigbo mkpa, maọbụ na redio, maọbụ na TV, maọbụ na ngalaba soshal midia dịzi ọtụtụ taa. Ya bụ ọ bụrụ na ị nọrọ gosi ha ihe onyonyo Igbo, gosi ha egwu Igbo, ha na-egere egwu Igbo. Mgbe ha ga-egere ya wee bịa n'ime egwu ha sị dadị gịnị bụ bịa, ịgwaghị ihe bụ bịa. Ha sị gị mama gịnị bụ nke a, ịgwaghị ihe ọ bụ. Ọ dị ezigbo mkpa. Ọzọkwa dị ka ibe ya bụ akwụkwọ Igbo. Mgbe gboo a na-asị na nne na nna na-abịa ha were akwụkwọ ha na-agụrụ ụmụ ha, anaghị emezi ya kịta onye ọbụla bụzi gidigidi nwe ozi ebe efe dị. Nne na nna Igbo na-agụrụ ụmụ ha akwụkwọ Igbo. Ị naghị agụ ya, o nweghị dị ka nwa gị ga-esi na-agụ ya. Ọzọ dị ka ibe ya bụ biko nne na nna na-eti mkpu na-eme ngala na ụmụ ha na-aga ebe ha na-asụ French, na-asụ Spanish, ma ụlọ akwụkwọ ha anaghị akụziri ụmụ Igbo. Maka na mgbe nwa gị na-aga ụlọ akwụkwọ anaghị akụziri ya asụsụ aha, kedụzi ka ọ ga-esi mụta ya? Ọ ga-ata amoosu, ị naghị asụrụ ya n'ụlọ, ị naghị asụkwara ya n'ụlọ akwụkwọ, ka ọ ga-esi wee mụta ya? Ya bụ na otu ahụ ọ na-adị gị mkpa ka ọ mụta asụsụ ndị ọzọ. Biko dododo ụmụaka nwere ọgụgụ isi ha dị egwu. Ya na ikwunyegoro ya asụsụ ise na ọ ga-amụta ya. Ụfọdụ na-asị na ọ bụ na ọ mụta Igbo ọ masụnwu Bekee. Mba, ana m asụkwu Bekee. Otu ọ na-anwa anwụ, biko ịhụ ihe Igbo a na-eme, mmemme Igbo a na-eme, ngalaba Igbo ewepụtara, kwado ya. Ọ bụrụ na ị kwado ya, ọ ga-enyekwara aka ndị ahụ na-etolite ha na-ahụkwana ya bụ ihe na-amụta. O nweghị oge dị nnọọ a ga-asị gị na oge mgbe mmadụ tetara bụ ụtụtụ ya.